Chineke anyị ekele gị onye mere ka anyị pụta ndụ ụtụtụ a na ahụ isi ike na mgbasi ike. Imeela nara otito eme ka anyị dị ndụ n'ụbọchị taa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Cha Igbo kwenu cha Igbo kwenu cha Igbo kwezuonu bụcha. Ọ bụ mbọ Maazị B.O. Nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo kwuru na anụ olu ya n'oge awa. Ngwana ka anyị gaa n'ihu. Ihe anyị ga-etinye ọnụ ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ akpaalaokwu. Ụfọdụ akpaalaokwu na nkọwa ha. Nke mbụ bụ mmadụ imetụ mma aka. Ọtụtụ mgbe ka ị na-anụ asị na mmadụ metụrụ mma aka, nke ka nke ebe ụmụ nwaanyị nọ, a na-ejikarị ya ekwu okwu. Ahụ nwaanyị asị gị na nwaanyị a na o metụrụ mma aka, ihe ọ pụtara bụ gị na nwaanyị a mara ezigbo mma, na ọ mara mma dị ọgọ. Nwa ya rọrọ arọ n'anya, ị na-ele mma ahụ ojugo afọ. A na-asịkwa nwoke metụrụ mma aka, ọ bụ sọsọ nwaanyị. Nwoke metụkwa mma aka, nke pụtara na o mere gịnị, na ọ mara mma dị ọgọ, ọ mara ezigbo mma rọrọ arọ n'anya. Ọ bụ ya bụ na nwoke metụrụ mma aka maọbụ nwaanyị metụrụ mma aka, ha na-abụcha mmadụ. Ka anyị gaa na nke ọzọ. Mmadụ igburu ụmụ anụmanụ opi. Ilecha anyị mmadụ eburu opi na-egburu ụmụ anụmanụ, gịnị ka ọ pụtara? Ihe ọ pụtara bụ na mmadụ itinye aka ya maọbụ na ịbanye n'ihe na-enweghị isi, ihe na-agaghị amịta mkpụrụ, ihe na-enweghị ego ọ ga-etinye n'akpa, onweghị nri ọ ga-edobe n'elu okpokoro, onweghị mkpa ọ na-egbo n'ezinụlọ ma ọ igboro onye na-eme ma ọ bụ onye ọzọ, mmadụ etinye aka na ya. Ọ bịa bụ mmadụ igburu ụmụ anụmanụ opi. Kedu nke ọzọ? Asị gị na mmadụ bụ ọ nọ n'ụzọ chebe ike n'ọhịa. Kedu ihe bụ mmadụ ịnọ n'ụzọ chebe ike n'ọhịa? Mmadụ nọ n'ụzọ o chebe ike n'ọhịa. Ihe akpaalaokwu a pụtara bụ onye aha ekwesịghị, abụghị onye a na-atụkwasị obi. Ọ bụ kere na agwọ kere na azụ. O nweghị ebe ọ na-anọ, ọ nọghị na mma, ọ nọghị na njọ. Inweta onye dị otu ahụ dịka nwanne ma ọ bụ enyi, ị nweghị nwanne, ị nweghị enyi. Maka na ọhụ ọcha ome gịnị, ọchaa. Ọhụ oji omekwa gịnị, ojie. Ya bụ na onye dị otu ahụ anaghị akpọ ya bịa gbaa akaebe nke bụ eziokwu. Ịhụ ụdị onye dị otu ahụ, mee gịnị, zere ya, hapụ ya ka ọ bụrụ ụmụ ya wee mee gịnị, gaba ya wee bụrụ gịnị, ya wee bụrụ ya. Anyị gaa n'ọzọ. Mmadụ igbu onwe ya egbe n'ụkwụ. Kedu ihe bụ mmadụ igbu onwe ya egbe n'ụkwụ? Mmadụ igbu onwe ya egbe n'ụkwụ, onwe onye na-eji egbe lechaa anya n'ụkwụ ya, tụkwasị ya kpọọ, onweghị ebe nke ahụ na-eme. Maka na ịgba ya mmeghacha, mana ọ bụghị ya. Ihe ọ pụtara bụ mmadụ, o nwere ihe mmadụ mere na-achọ ka o mee ihe ọzọ wee mechie ka a ghara ịmata. Maka n'ihi gịnị? Ọ na-agba ọsọ ntaramahụhụ ma ọ bụ ụta. Ka ọ na-eme ihe a iji wee mechie ụta ma ọ bụ ntaramahụhụ ahụ nke chere ya n'ihu, o mekwuo nke ka nke ga-eme na ọ na ọ maara ọ gaghara eme ihe ahụ. O mekwuo nke ka nke karịrị ụta ma ọ bụ ntaramahụhụ ahụ nke na-eche ya n'ihu. A bụ mmadụ ịgba onwe ya egbe n'ụkwụ. Nke ọzọ bụ gịnị? Mmadụ ịchụ anụ abụọ otu mgbe. Nke ahụ ekweghị n'omume. Iji wee maa atụ, ịhụrụ nchi hụ mgbada, ha abụọ abịa guzoro gị n'ihu. Nke guzoro gị si ebe a na-ele gị anya, nke a nọrọ ebe a na-ele gị anya. Ịbụ dinta bụ egbe gị. Egbe ahụ iji sọọsọ otu ọnụ ka ọ na-agba. Gịnị ka ị ga-eme? Ma ọ bụghị nchi, ọ bụrụ mgbada ka ị ga-achụso. Mana ị na-eme ka ijide ha abụọ otu mgbe, were egbe ahụ gbagbuo, hotue ọnụ egbe ka gada dum, onwe ikwe mgbe ọzọ nọ n'ime. Ọ dị ka ọ kara gị mma na ị palitere egbe ahụ, tụkwasị ya n'elu, gbaa ya, ụmụ anụmanụ abụọ ahụ mee gịnị, agbafuo, karịa na ibidere were egbe nwere otu mkpụrụ mgbọ n'ime ya chụgba ụmụ anụmanụ abụọ otu mgbe. O kweghị omume, maka na o nweghị nke ị ga-ejide. Ha abụọ ga-agbanahacha gị. Ya pụtara ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ka o mee gịnị? Ọ bụrụ ị na-achụso nke nọ n'aka ekpe, chụso ya ka ị nweta ya. Ya bụrụ nke nọ n'aka nri ka ị na-achụso, chụso ya ka ị nweta ya. Ka ị ghara iji aka na-abụ achụ ha na-abụ, eji ụkwụ na-abụ achụ ha na-abụ, dịka o si wee bụrụ n'ikpeazụ nwee nke ị ga-achụta, ya wee bụrụ gịnị, ya wee bụrụ ya. Nke ọzọ bụ mmadụ
mmadụ echekọtasị akwa n'otu nkata maọbụ ekete, mmadụ echekọtasị akwa ọkụkọ n'otu nkata maọbụ ekete, dịka ọkwa mba si achị n'olu n'olu, echekọtasị akwa niile ị nwere iji wee maa atụ ị nwere mkpụrụ akwa 10 maọbụ karịa, echekọtasịa ha niile tinye ha na nkata. Ka echenye ha na nkata, o nweghị ihe ga-eme ka ha ghara ịwa n'ahụ gị ma ọ bụ na o nwere ihe ọdachi maọbụ ihe mberede mere nke ekete ahụ maọbụ nkata ahụ ga-esi gị n'aka dapụ. Mana ọ na ikegasịa ha ekegasịasị ebe ọ dị mkpụrụ akwa 10 maọbụ ohu mkpụrụ akwa, agaghị m achịkọtacha ha ọnụ. O nwee ihe ọdachi maọbụ ihe mberede mere ha agaghị agbawasị. Ọ gbawa ọ bụrụ ole na ole, ọ bụ nke ha niile gbawasị, nke pụtara gịnị? Ihe ọ bụla mmadụ na-eme n'ụwa ọ ga-akpachapụ anya. Ị na-eme ya ịkpachapụ anya, nwee ezi nlezianya ka ọ ghara ịbụ ụdị ọghọm ga-abịakwasị gị ma ọ bụrụ na enwee ihe ọdachi ga-apụtana abụrụ ụdị ọghọm mmadụ na-atụ anya, bụ ụdị ọghọm ga-enwere ike ibutere mmadụ ọbara mgbali elu. Ọ bụ ya bụ ihe akpaalaokwu ahụ pụtara. Ka anyị gaa na ọzọ. Mmadụ ịkọ ubi n'oke ala. Lekwenụ m anya o, lekwenụ m echichi. Gịnị ka mmadụ lechaa anya ọ gaa n'oke ala gaa mee gịnị? Kọwa ubi. Gịnị ka okwu ahụ pụtara? Iji wee tupu m akọwa ịkọ ihe n'oke ala bụ mmadụ imebisi oke. Ịgakwa n'akwụkwọ nsọ ebe ahụ ka ebidoro kwu ihe gbasara oke ala, maka na oke ala a na-akwanyere n'ugwu. Mụ na gị na-abụ nwee oke ala, anyị na-akwanyere oke ala ahụ ugwu. Mana onye nwapụ jee kọwa ihe n'okwu oke ala, ya pụtara na onye ahụ na-achọ nsogbu, onye ahụ na-achọ ibute ọgba aghara n'etiti ya na onye na-enwe nwe ala ahụ, onye na ya gba n'ala. Ọ bụ onye ahụ ibute nsogbu ka onye ahụ na-achọ ma o jee kọọ ihe na oke ala. Ihe ọ pụtara bụ mmadụ ịkpachapụ anya mee gịnị? Bute ihe ga-apụta ebutere ya na mmadụ esemokwu. Mmadụ ịkpachapụ anya mee ihe a ga-asị ihe anyị mere adịghị mma, ị gara eme ya otu a. Ọnya bụ mmadụ ịkọ ihe n'oke ala. Ọtụtụ mmadụ na-akpachapụ anya kọọ ya, nke bụ na ọtụtụ mmadụ na-akpachapụ anya chọọ okwu maọbụ mee ihe ga-ebute esemokwu maọbụ nghọtahie n'etiti ha na mmadụ ibe ha. Ka anyị gaa n'ọzọ. Mmadụ ịkpọ ekwe ya nkụ. Mmadụ ịkpọ ekwe maọbụ ekwe ya nkụ. Nke ọ pụtara, ihe a pụtara na o nwere ihe onye ahụ chọrọ ime nke na-adịghị mma, ọ bụ nke bụ na ndị mmadụ eleela anya, dịka nke ndị okenye maọbụ ndị mara ihe etinyere anya na ihe ahụ, wee hụ na onye ahụ mee ihe ahụ na ọ ga-ebute ọghọm nke a na-ama ka esi eme. Agwa ya si ya, nwoke emekwara ihe a, maọbụ nwaanyị hapụ ihe a, hapụ ihe anyị na-achọ ime. Onye ahụ asị na ya ga-emerịrị ya. Onye ahụ asị na ya ga-emerịrị ya, ma onye ahụ ga-tinye aka wee mee ihe ahụ. Ọ ya bụ mmadụ ịkpọ ekwe nkụ. Ka na o nweghị ihe ndị mmadụ, ihe niile a gwara ya ka ọ hapụ ime ihe ahụ, o nweghị ihe o mere, o nweghị ihe ndụmọdụ ahụ maọbụ okwu ahụ mere n'ebe ọ nọ. Ọ kpọchiri ntị wee mee gịnị? Wee mee ihe ahụ o bu n'obi wee mezuo ya. Ọ ya bụ mmadụ ịkpọ ekwe maọbụ ekwe ya nkụ. Kedu ihe bụ asị gị na mmadụ na ibe ya bụ imi na ọnụ? Ihe nke a pụtara mmadụ na ibe ya bụ imi na ọnụ bụ na achọba, ọ dị ka asị achọba kere ka a si ekwu ya, sị jee jụọ onye dị otu a. Mmadụ ibe imi na ọnụ bụ na mmadụ na-abụ dị na mma, mmadụ na-abụ dị na ezigbo mma. Ihe a na-eme, ha na-emekọsị ihe ọnụ. Ọ ya bụ mmadụ, asị gị na mmadụ bụ imi na ọnụ, mmadụ na-abụ bụ imi na ọnụ. Ọ bụ ihe ọ pụtara. Mmadụ na-abụ dị otu a bụ imi na ọnụ. Ngwanụ, otu a ka ọ ga-aha m n'ọnụ ụbọchị nta, ka anyị chọọ n'Owere nchi ka ọhịa dịwa ka enwe amarị. Ọ ga-adịrị anyị mma na Eke na Orie na Afọ na Nkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ, Chineke ga-enyere anyị aka anyị achọta ya. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka emesịa n'oo.
daalụkwanụ ndị nke m.